Ndewo. Ndewo. Aha gị gịnị? Aha m Mrs. Ugochi Nkwọcha. Okay, iwe onye ole? Ọ bụ onye gbelu mmawa na Ngọkpala. Ọ dị mma, o nwere okwu iwetara anyị ebe a. Aga m achọ ka ị nwee ike mee ka ọhaneze mara maka ya. Ihe m chọrọ ime ka ọhaneze mara awụ na akwụghị m okwu banyere ihe nọ na kọt. Kama na ọwa okwu nọ na kọt, ha nupụrụ kọt isi, ga-atụtụrụ shọpụ m kwụwachicha. Bụchicha nọ nọkwa n'elu na-etret mmiri nwa m na nwunye nwa m. Ole ndewo ndị akpọwa ha aha? Ndị ọmụmụ ndị tret ga-eme ihe wụ mgbe di m dịka nwaanyị lụrụ di na-eji ige ndị na-abịa etret mmadụ atọ n'ala bekee mmadụ abụọ nọkwa na Naịjirịa ha sị ha ga-eji m onye ahụ na ihe ọbụla ha kwuru n'ọhịa m ga-eme. Ole relationship gị between ndị atret ga gị na gị nwa na onwe gị? Ha na-adị m uwe ofu nna ofu nna. Okay. Mana ha alụọla di. Okay. Di gị o nwere nwanne nwoke? Enweghị nwanne nwoke o nwere fọrọ n'ụwa Kalistus Nkwọcha nke nwụkwara anụ kamgbe otu afọ na ụma mana ha kpụkwa ha agba ndị obodo na ọ nwụrụ na ha jikwa aha ya na-azọ the property. Okay, ị nwere ike ịkọrọ anyị ebe property anọ? Property anọ na Port Harcourt Road 25 opposite Owerri Gas. Ngwa kọwaziara anyị kpọmkwem otu ihe niile shiri mee. Otu ihe niile shiri mee wụ na that Port Harcourt Road mgbe di m lụrụ m 2000 ebe a ka mmiri adị m obi ma nna di m ewere ebe ahụ wee nyefee mmiri adị m n'aka gwa m na ya nwekwara property ndị ọzọ dị iche iche ya nyekwara mgbeta ya ajụ ụmụ mana ya enweghị nwa mana ihe ya ji enye gị property a ụdụto ya elele anya ime ahụ m dị n'ọnwa nwoke na m ga-arụ shọpụ ebe a m si ya mba agaghị m arụ shọpụ maka di m awụghị dị ọkpara nha echi na mam ihe ọ ga-apụta ya sị mba m rụọ ya afọ ọsọ m arụ shọpụ ahụ ebe ahụ mmiri adị m nkwara nara nteji ebe ahụ nụrụkwa n'ebe a na-ere ahịa bifo anyị nwa azidezi echi di m nwụrụ wechi ha kpọkwara anyị na Ngọkpala sa anyị bịa ka my congratulation na akpọzi bands of marriage anyị ka anyị na-aga pụ anyị aja amụhụ moto taya agba anyị nọkwa na speed moto to nọ 8 times di m anwụ so di m nwụrụ ihe marriage anyị ka anyị ji wee mee burial kamgbe ahụ ha gbeta mmeri mmiri ụmụ m since 2004 mmecha agakwa na village gwa ndị village ha si lekwa ihe megeni ha kpọọ ndị mmadụ ha bịa agwa ha sị na ụmụaka ndị a na-ahapụrụ m mgbe ele kọndishọn eji ahapụ ụmụaka ha sị na kọndishọn eji ahapụ ụmụaka na ha ga-eweta ego eji ele ụmụaka ruo na ụmụaja grajetọrọ enwe onye nyere m tenkobo onwe onye nyere m afọ ọmụa na-agbagharị na-ere ọka na-ere ntere ime iji wee zụ ụmụaka ndị etolitere na ha bịa nke nwaanyị n'ime ha na-akpọ Rose ewee kpọọ m ya nọbeghị eri wee sị m na m onwe ike ịlụ arụ di na m dị very young masị ama mama m nọ because of that property ka ha ji esi m na m ga-alụgharị di nwa m ka kpọọ ya jụwa esi nwa ya ga-eji na-ekwu ya sị nwa m nwoke na nwata ga-eto eto jụwa ihe gbere nna ya ọ ga-akpachara ihe gbere nna ya egbuo ya enweghị otu ha na-echitụwa na-etereti mmiri ụmụ m anyị gachara kọtụ anyị gachara the last 2 years on night oron tent nwa m ahụ nke nwoke ahụ nwụọ ndị Vandan ka ha ji awe Dr. Abua confirm death mmere ka onye ahụ. How many years? Now that time he's 18 years but now he's 22 years so ya bịazie mee has ka m kpere ekpere na-emezi ka onye ara after 6 hours nwa m ahụ ebulie ndị Vandan na-agbabi abụọ emechaa test ya negative ndị ma na-asị m dị careful maka ụmụ m na ha na-achọ ụmụ m amaghịzi m ihe m ga-eme m na-ekwuzi ka ndị ajọ ndị Ngọkpala ma ihe omenala ha na ụmụ nwaanyị lụrụ di ga-echi ebe di ha bịa na ala ha na-ere ala erechicha na property ndị nna m ka ahụ di m ketere na sị ihe si n'aka nna ya agwụla ihe achọghị ka ha nara m tenkobo 1 naira ha enyekwe m since ha arịghị ihe ha arịghị mgbacha nkịtị amaghịzi m ihe m ga-ime. Recently ha bidoro threat n'ụwa gị? Ha bidoro threat ụwa m kamgbe last week ha kụchara ihe shop sị if any more m continue for this ihe a ha kụrụ ọkwọ ihe nọ na court ekpege ọ ihe nọ na court ekpege so ha hapụ ikpe ekpege na court jee kụma a property that is before the court ọkwa ya? Yes. Now what happened exactly? Ihe meziri ka ha kụrụ the property ma aga to police ha sị na m agaghị aga without a invitation maka anọ m akpọ m na phone ebe after 10 si na na-abịa kuru nwatakịrị m dịka m rent shed na-arụ furniture dị ya na-abịa kuru the boy na-ehi dị ya m jụwa asọ ndị Tiger Base ma akpọwa ndị mmadụ ka ha ga kpọpụta the boy na aga m aga Tiger Base na ụjọ na-atụ m anụ m akụkọ ha ka a gara ịgbapụta the boy anyị na ha dị ha before ha bido kụwa shop m then ziga Monday ya zi m agazie petition edere ma agazie wege na state CID na D4 ha kpọzie m si na m bịa ma bịaritezie asịsị na agaghị ime ha arrest agara emezie dị injinia rụgwọ ọrụ ahụ ndị rụgwọ ọrụ ha arrest eze ụmụ ọkanne
agara bịarute di bịa na ha na bel si na ya ga-esettle the matter anọzi di nga ọ na-ekwu okwu na n'ọfịs AC na ya ga-esettle the matter the AC wee jụ ya si na AC na onye zụrụ onye ala ha ọnwụ nwa ya nwa ji wesị nwa nwa na-azị ga onye ụmụọka nne onye obowu wuru onye zụrụ ala ya sị na omekata ọsọ wee dị nwe ya ọkọrọga ya akọrọga na aghọtara m ihe ọkọga akọga so mgbe ọ bịara kwuwezie ihe ahụ ya sizi na AC ọchọ na ka ya kpọọ onye ha zụrụ ala ka ya na-ekwuo masị AC ọ na-akpọ onye zụrụ ala onye nwere ka mgbe ofu afọ na ụma ka a na-asị ka ekpe na funko na onye ahụ ha na-ediga na representative na ya nwa di m nke nwoke ahụ dị ndụ na ha kpọpụtara na ihu ka m gwa mgbo ma ya ma ọwụghị ya so mgbe ọ na-ekwuru ya pesisi msi eze ụmụaka nne na isi na nwa di m ahụ dị ndụ na m betiri ya 100,000 ya sizi mba na ọ bụrụ dat na nwa di m ahụ ọnwụọ na n'eziokwu which means na ọwụ ọ saịnara na ha documents before ya ọnwụ ha sizi ngwa na anyị lawa anyị na ndị polisi ka a gaa hụ the place ihe a mere anyị niile anyara moto gaa hụ the place ya na-ekwu ka a kọntinu na aja ọ ga-emebi simenti ọ ga-emebi ha gwa ya na aja anaghị emebi na simenti anaghị emebi uti ndị barịsta mmiri ha soro ga na ha hapụgodo ihe a ka polisi lebara ya anya ka ha mụta ha ga-etu ha chi destroy ihe nke okwu ha ka ga-eshime ndị kọs na okwu na kọt na anaghị eti ya ọnụ so mgbe a bịara kwuchazie ya ka anyị lawazie dị n'ezie ya eze ụmụọka ndị akpụrakpa ndị a na ha ga na-edo blọk and all time ka ha nyere ya appointment isi anyị bịa bụ Tuesday so agụkwala m dị eze ụmụọka na-abịa ndị ọ gbara na ahị na ahụtụkwa ha before m abịawazie ya ka m bịa mee ka ị mara now your life is being threatened achọrọ m ka ị kpọrọ m aha ndị threatening ga isi your life ndị threat ga mma ihe awụ Justina Rose Obiageri okay ndị threatening ga your life Teresa ha dị 5 okay they are 5 okay eze ụmụọka na ụzi onye rụgaro property nọ na court ụzi ọya ụzi onye gaga na-edoe blọk ọkwa ya yes sir olee ihe ị chọrọ ka polisi mee n'okwu a ihe m chọrọ ka polisi mee n'okwu a wụ na ha nwa bịagotiri m ahụ bikọs ihe m ndị ahụ akọrọ ma ihe m ndị ebuchirila bikọs ma a na-akọ ihe ahụ m na-ekwu ya ndị injinia akụga dị tin si na somebody sị ka ya asị ka ya ga paakị ya ihe ndị injinia sị onye zụrụ the property ọ zụrụ ihe niile ha buchirila ihe niile m nwere so ihe m chọrọ ha bupụtachara ndị m ihe m gwana m ụgwọ m ihe ndị ha mebichiri maka anyị na-echekwa mgbe kọt ga-ekpebi ikpe ọ dị m imeele maka ịbịa kọwara anyị nọ na anyị na-arịọzi Commissioner of Police Imo State ka o leba anya n'okwu a maybe we follow this case up from here nọ na ndewo